Thank you. Ana m akpọ, ana m akpọ Chief Pastor Godwin highlifeng.com. Aneme Akajiọfọ ndị Igbo. Igbo bụrụ otu. This man ya bịara be m gwa m, biko, ka a na-eme service a na-eke on December, and today that service now mere now uru ka Chukwu na-arụ today na be nna ya. That service nye support because mmeji nke nsị were nye gị. Anyị na-enwe service and ebe a ka si ebigo pepụrụ ego. Today nwere ndị ji ego a were gba ngwa ahịa 3 million naira, 4 million naira, 5 million naira. Ha na ebe anyị chọọ mkpọ afa ha pụta ebe a. Without this man, anyị gaghị ama ihe wu service. So anyị na-esi ya were rice alawa, were akwa nye your wife, si ya biko na ndị August nyere ya abụọ Igbo otu na August, si na ihe i mere na-adị mma n'obi n'aha Jizọs. INEC chairman. Thank you. A na-akpọ Prince Will Nwabọgụ. Igbo bụrụ otu, gee ntị ọfụma. Nke ọbụla m kwuru, ọ bụrụ na ọ bụrụ asị, Igbo na-asị. This man bụ onye bịa sị m, eze, ka anyị mee mayor, ka anyị mee queen, ka anyị mee ụmụzọ eze okorobịa, na ọ ga-enye anyị ego. Ana bido ya, ya nye anyị ego gwa ya ga-echefuo ya. Today anyị na-ebi ya rice na ọma na ihe a ọ Barrister. nyere alụ ya mere anyị tata anyị nwere na mayor, nwee queen. Ọ this man kwuru ya na eso anyị na-eme ojoro, anyị na-eme origbo ihe ọ na Congratulations. anyị ma anya ya asị bụ rice. Anyị na-akpọ Uchenna Ọnụigbo, Uchenna Ọnụigbo. This young man na-arụ ọrụ ya without no favor of any man. Ọ na-agba, ọ na, hello DJ, wait please. This man n'ebe a, every morning ọ ga-aga seti mmanya ọrụ ga-aṅụ. Ọ bụ to ebe a na-aṅụ mmanya, na-eseti mmanya, enwe onye ọ na-akọ ọnụ, enwe onye ọ bagoro mba. Nsọ ndị na-eke, ndị na-akparị mmadụ, na-agwa mmadụ okwu anyhow. This man have been a obedient servant. Pa nyefe gift, ezigbo gift na December. Ọ bụrụ ndị ji ọnụ ekwu na ha na-arụ ọrụ, ha na-arụ ọrụ ma enwere ihe afọ ha na-arụ. So biko, buru this rice a, anyị na-ekele gị. Chief Mrs. Adaodele. Good. This nwaanyị n'ebe a, oge ọ batara Igbo bụrụ otu, enye ya award. People na-esi nwaanyị ji nye award na ọ bụ onye ọfụrụ. Ya mee bedsheet 120 kee every member. Anyị mechie afọ, ya mee bedsheet almost 100 kee every member. Ya mee birthday, ya mee bedsheet kee every member. Some of ndị member anyị amaghị bedsheet. Ị ga-abịa, ọ na-eshi ushi. Ọ maka nwaanyị a ka a ji change bedsheet. Today some nwere five bedsheet, Man can talk. some nwere seven bedsheet. Ọ nwere ndị na-ego bedsheet n'ime ahịa for one day, but because this woman, ha na-echange bedsheet, because m na-ekwu okwu again wụ onye mere mmemme, ọ na-enye five bedsheet abanye na si ya, mama, ndị August mere gị appreciate, and that's na God will bless you. Ihe ọ na ime n'ụwa, ị ga-enweta ụgwọ ọrụ ya, and ụmụ gị ga-azụ gị ata gị n'aha Jizọs. Mrs. Ụzọma Igwe mmadụ Ọjọọ a na-akpọrọ Eze Okpoko. Ee, mụ The mayor Igbo bụrụ otu, bịa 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 forward, come and stand. Kedu Mrs. Ebere Okpete? Ọ nọ ebe a? Ọ nọrọ ebe a. Ihe anyị ji ebinye mmadụ atọ a rice today bụ na oge ọgbachi dọwa, mayor biri anyị 10 million naira ebe a. That money 100 times anyị tie mkpu ego ha nwa, enwere onye nyere anyị 1 naira. Anyị na-asị unu thank you for ime anyị today ka anyị nwee ebe anyị nọ. Unu nwa, without una money, ebe a agaghị eme exist. And for the etigo m mabụ ebe a etu m na-etinye mabụ, ndị wetere ego eji were ego ebe a mmechi ya mabụrụ anyị tinye ya 177 k. Onye ti ya ndị eji ọrụ ya ewee 7K ti ya ebe a, ya wụrụ 114K mabụ. So m na-etinye nke ndị wetere ego eji were ego ebe a, because ihe m na-eme wụ tomorrow, ọrụ na anyị nwụọ, ụmụ ụmụ anyị, ụmụ ụmụ anyị fi ha mara na nna ha gbara mbọ. Ọ bụrụ na ọrụ a ka jide ego eto ọrụ a nwere heart of giving. Without that money ebe a today, I ga na-eme exist. And may the Almighty God bless ọnụnwa, the founder of Igbo, which mụnwa Ngozi so na ihe a unu mere ebe a ọtụ ebe a nọ 100 years, akụkọ ya agara apụ apụ. And every year I ga na-enye unu gift, because that your money agara ego. Bible kwuru na Galatians 6 say, "Whatsoever a man sow shall reap." You have sown a good seed. Ọ dịzi ngwa ị na-erip ya until the day anyị nta ga-anwụ n'aha Jizọs. So unu nwere ihe a. Thank you, thank you. Ọ na-aga, ọ na-agba. Dr. Choose Pastor Eda Uche and Dr. Choose Pastor on ebe a. Even 5 months, but out of vote, the only quiet man, somebody more respect, somebody go akwụkwọ, ọ bịa na ọgọ gụrụ akwụkwọ. He a doctor, this accountant in Nigeria, go Nigeria. Ewere tụọ vote na ọ ya nwa ka so ndị a ga-enye gift, not me. This man have been our elder for more than 7 years. Ọ bụ n'ojide arụ oge mgbe ọ na meeting, ọ na-abịa meeting ebe a 24 hours, and enwe onye ọ na-akparị, ọ na-enye word of advice 24 hours. So biko, si bi ya obere rice and the akwa. Thank you, thank you for all the August nyere gị. Ụlọ otu enwere before ya fuo enwe enwe ndị na-ewu anyị ọkụ na the staff na-ebu ya ka sị na ọ ya nwa bụ the mayor. Ọ na-ebu ya na o nwere jealousy. Ọ na-ebu ya, ọ na-ebu ya without shame, na-ebu ya with the honor of Igbobuotu. So today, as na anyị ga-ebless ya mmiri ọma. Hello. Out of Pastor Mrs. Obioma, onye na-anọ ya, anyị enweghị inye ya gift o. Yes. Our sister bụ Ugoeze mmiri ọma. Sister batara Igbo bụ otu, ọ na-agba mbọ na-arụ ọrụ ya otu ya ndị enwe onye ọ na-aka ọnụ, onwere onye ọ na-akpa iyi, and ọrụ ya na-aga n'iru. Okwu ya sị gị na ọ dị very sorry na ọ bụrụ otu afọ nwaanyị nwere respect. Ọ bụ nwunye kenge. Daalụ. Ọ batara ebe a, onweghị gị sị na ya asị ya ọ ya asị ya ọ ha abụọ si okwu, and ọ dị aka ashịrị, ọ dị ebe aka ashịrị. So ya sị ka anyị nye ya akwa na destiny. Thank you. Ana m akpọ Mr. and Mrs. Udegbe. Enwe onye ya na ya na-enwe okwu. And today, ndị August na-enye ha abụọ the best couple in Igbo bụ otu, the best couple Igbo bụ otu. This is the best couple Igbo bụ otu nwere. Ha na-arụrụ ebe ya anywhere unu wee get this love na ka ọ ndị afọ na-abịa kọwashi ka a tịsa ụnụ akọrọ onye a, akọrọ onye a. Nwaanyị na-agwa nwunye ya na ọ fụrụ di ya na hotel, kedu ihe ọ ga-eme eme wee fụ di ya na hotel? Ekelekwa m ụnụ. Ọ ga-acha etu. Ozuo m ewa. A na-akpọ Pastor Moses Okwuosa, Pastor Doctor, before akpọmakwa na court, na-akpọ our first lọlọ. First one. Na-eme catwalking, catwalking. Na-aga nwayọọ nwayọọ. Our boy n'ebe a bụ Moses Okwuosa. Sitọpụta Igbo bụ otu a, ọ na-ekwu eziokwu. Onye eziokwu. Ọ chọrọ ime onye bụ Chima, ma ọya nwaanyị, ọya nwoke, ọ na-akwụ na eziokwu 24 hours. He will say it the way it is. And ihe anyị enye our first queen na nawo since every this birthday, ọ na-eme ihe a, foto na-enye ndị mere birthday anyị na-watch ya frame. Ọ dịrị izi anyị na-enye ya gift maka ọwụ first queen. First queen, no, ọ bụrụ our business. Anyị gift maka ọrụ ọ touch in life. Ọ na-enye mmadụ, ọ na-enye picture ebe a ndị a buru n'ala picture afọ ọdụ less than more than 7K, ọwụ na ọwa nke ọ bụ. So anyị na-enye ya, anyị na biko nye ya rice na wrapper by ndị August. Gị nye mmụọ ozi rice na wrapper by ndị August. Ndị August kwenu! Ndị August kwenu! Hey! Unu agbago defense. Ụkwa ajọ ịnugokwa gị o. Ndị September na-abịakwa o. Ke shadon shidon elegwu one birthright mgbe agba first one second. My hello, hello, my wife abụrụgo assistant PRO today. Ya nwa bụkwa secretary ndị service. Nwaanyị ji tinye ebe ahụ ka anya m na-ewu na ihe a na-eme. Enwere ebe ọ na-asign ego, ọ ga-arụ ọrụ a with Adọdịrị na Friday. Ya maka a na-enye ego ya kwụ na akaụntụ ewee flat na ha chọrọ iri ego ha were kpata kwụsị na nwaanyị ga-eji tinye nwunye igwe dị ya na meeting na siwopụ ya nwopụ ya ego ahụ fuo 1 million 6 fuo today, afọ ya anya ruo today. Eme ya arrest ya anya ya 130 afọ ndị a ya abụọ ọsọ ruo today. So bịa bịa, my wife, half bag of rice. Ugeze. Pastor, doctor, My inheritance. Our princess. Bịa, bịa, Zion Ugeze. My inheritance. Ihe ihe nji ebigo dis I am half awụ maka nla ya arịọ onye ka enye m maka nla arịọ onye sị aga enye m ihe ya wụ na m biri half, m biri ụgbọ kwata agwa a ga-esi nye ndị ọzọ enye m ụlọ akwụkwọ na my house ka m na-azọ. A na azọ my house ka m na-azọ. Ụlọ amaghị ya na-eme o. Ehe, ehe. Hey, hey, hey. Go and get wisdom. Hey, hey. A na-akpọ High Chief Dr. Anthony Owo nke ọma ndị Igbo ọ bịara ebe a. So he's on his way. A na-akpọ Barrister Mary Joy Okas Chief. This woman n'ebe a help ndị Igbo otu niile for ide petition ịga court and ọwụ nwaanyị bụ born again. Ọ na-efe Chineke nna, ọ dịghị atụrụ gị ashị. And every day ọ na-eme chaplet ya like AIG zone AIG alakpọda like Catholic every day. So this woman, since ọ batara Igbo otu a, ọ a blessing. Ama m nwaanyị a for over 25 years. Mi na ejego Abuja mee case of 90 million, case of 50 million with flat ndị Igbo a na-achịnapụ ego, mana na emewu flat anyị ji aga Abuja maka ndị Igbo. But today ndị Igbo ahụ na-enweghị onye chetara anyị na akpara mbọ, but a ga-eji mgbawu were ghara ọgụ na ihe a mụrụ anyị ka anyị na-eme. Nwaanyị a na-aga na prison yard na-ebinye nri, na-ebelu ndị na-enweghị ihe ha mere na prison yard, na-aga n'afọ ndị emo emo emo. So DPP ya pay so many people nọ na prison ya ruo isi na nwe ikpere ụwa ka ihe eme gị ọhịa nwa ya na-eme. And ndị na-eme otu a a na-enweta ego. People chọrọ ndị na-atụ asị egwu egwu aja a o nwere gosi na eze na nke na anyị ga-eluzi ya ka anyị chọọ sọ ya mee peace, eme peace, nweta peace na anyị ga-anaghị eluzi ya sọsọ nwere ya na iwe win ka a zụọ ụmụ na school, ka a kwụọ ụgwọ ụlọ, ka a gba moto. So nke a sowo find a very good lawyer. The ma anyị nwere lawyer ebe a nna ji ego is a very good one for 30 years. Mkpọta ya ebe a, ọ mọpụta nwaanyị ebe a. Ọ na m chọrọ ka m na-eme things by myself ma o nwere ịkpọta ndị ka m were ego akwụkwọ achọrọ ka ebe a move forward. So mama, the Almighty God will bless you. We will miss you for over 6 months. We miss you and we pray for you when you are sick. Oge oji arụ a sendịrị ego by ndị EXCO, sendịrị ego si ya were were na-egoro ọgwụ ahụ. Biko, nke ahụ nke ndị August, by December ị ga-afụ biko nwa by nke ndị nke duo Igbo bụ otu. Ndị August, ndewo no. I'm very grateful. Thank you so much. August born. One love. August born. One love. August born. One love. Ọkwa ihe kwuru ka a na-eme. Wahala. Ana m akpọ SP Lorita, ọ n'ebe a, na-akpọ ACP Obiora, ọ n'ebe a, na-akpọ Barrister Nnajiego Nze, ọ n'ebe a. Ok, ngwa, bịanụ, ọkwụrụ ọka. Ndị na-eme catwalking, na-eme catwalking. Ọkwa enwere ndị n'ebe a since m mara ha ebe one day fanyere m James Black a na-ege everyday na-enye gị gị na ala ana afụ a ịchọ ọrụ afa iso inye gị ihe ego ugboro atọ. Ehe, aka ji ọfọ enye gị ugboro atọ. Ehe, mayor, aka ji ọfọ, mayor ji anya eri ọma amụ enweghị ihe o megoro ugbu a metọ obi ọdịda obi onwe gị ji gbaji ụkwụ so obi obi agọrọ atọ ịjọ. So our sister, since ọ joinere anyị ọ bụ ndị rank ya, ọ na front CID Alamo bụrụ SP honorable, enweghị one day o misiri meeting ma mmemme ya na ACP Obiora were ofe akwa biye ofe akwa biye ya ihe afọ ndị August. So anyị na-echeji nke ndị December. God bless you. Ehe, ACP Obiora, bịa ebe a na a na-eche gị. Our oga, Assistant Commissioner of Police Alagbo, our oga Obiora, come here. Oga Obiora, come this side na see me here, see me here for ọmụ anọ m bịa n'ebe na ebe a, ebe a ka m nọ. Bịa bịa ebe a ka nye gift ndị August na asị nye gift na ị na-azọ ndị Igbo ndị kpatara Igbo bụ otu were kpatara anyị sọrọ bụ hepụ Igbo bụ otu ọya kpatara oloye oloye abi gwa m ndị kpatara Igbo otu. Ebere ebere okpeta. Ejide. Herika, herika. Ee, mụ onye a kpatara anyị mmadụ 10 ama m afa ha agaghị ya kwukwuru mmadụ taa. There's no ojoro and obere oge obere na-eti eti, obere na-eri ego, na-efe ego, ọ na-eri ego gwogwo, ọ na-efe ego gwogwo. Anyị nwe a na-eme ojoro, anyị na-ekwu eziokwu. Thank you. Eze gara Abuja ya akwụkwọ ticket of the people na plane, obere pay everything. So today I dey say thank you, nye ya akpa rice. Bịa bie obere akpa rice now, bie obere akpa rice atọ. Dike dike. Thank you and God bless you. Obere. Enjoy, enjoy, enjoy. Otu Chief Doctor ọkụ na-enwu enwu ka anyị na-afụ anya. Ịdara ibi ego na nke ikpeazụ, ịdara ibi ego. Anyị na-akpọ Chief Chikokoma. A gwara gị na ị mere mistake, ị kwesịrị ichi fada. Ọ ya fitiri gị fada ya ya kọlụ ije na-eme business. Ị kwesịrị ichi fada ọzọ amụghị ekwe gị chi fada. A na-aga ọnụ. Ọ gwụrụ ọga bikonu ee mụ Okwuka bụ somebody na-eme ihe dị ya mee o nyere anyị this ọkụ a, ọkụ a dị ọ dị 12 o nyere anyị si na enweghị ihe ọ na-azọ. So anyị nwa agaghị enye ya 10 kg, but by tomorrow, Monday, ya bịa buru half bag of rice. Anyị ga-ebi ya half bag of rice and then anyị ga-achị ya akwa afọ a ihe ebute half bag of rice and a ga-eme bido obuka ọ tụgharị ọ dịrị izi. Thank you. Sorry. Ekele m ụnụ. Onye awụ Chief Chika Okeọma, oge ebido this Igbo bụrụ otu na asakwa na ndị EXCO for so many months na madam bịa o ji ego ya na-azụ groundnut na na-azụ anya which nice na nwoke. na-enye ndị ọ like enye ihe ọrụ ikwu na eme accept, eme accept. Iwiniri, iwiniri. So ka nke e nwee peace. Ee, so biko, nye Chidọnụ ofu rice na ofu akwa gị, nye oge otito ise new member bịa na were obi ya na-asị ya na exco every meeting a na-eme groundnut and aṅara. Ọ na groundnut abụ 2K, aṅara abụ 2K. Cheke ego ya, ọ na-eme ya utu obi ya niile, ọ na-eme ya utu obi ya niile. Ee, August, August, one love. Ị ga-enye mmadụ na hapụ iwere. Ee, ka nye ndị August akwa ka ha were akwa na ndị ahụ. Ee, aya aya. Ndị n'ọrụ nwa na-enye anyị enye. Anyị ma ihe ekwu okwu. Ọ bụ ụmụ ego Ihe ọ na-anyị nyere unu, anyị ga-eji. Okwu abịala. Uwe ma na obi anyị dị ọcha. Exactly. Ee, minus ọma nke anyị. Ihe unu riri ka anyị Igbo bụrụ otu, Igbo bụrụ otu. So ihe adị ebe a na-abụzi nke a ga-eji mere afọ ọ karịrị 30. So 30 wụ onye win ya mara nke a bụ nke m o winiri. We have tried, eh? So we have tried. So ndị August, unu ga-hayara ihe a 2K n'aka the chairman or secretary basket anyị ga-eji were kpọọ egwu ka anyị wa keke enweghị enwere. Born. August born. August born. Anyị na ha eme ka anyị si ebe ọ bụ ya. Ehe, o nweghị ihe ọzọ. Ndị August na-amata. Biko na anyị chọrọ ka anyị hand godi flag a over to ndị Igbo bụrụ otu. Ihe a bụ flag ndị Igbo bụrụ otu. August born. August born. Biko, anyị na-hand flag a over. Ihe a bụ ndị August, donated by August people. Yes. Anyị donate rie. Ee, nsogbu adịghị, ka were godi nie. Anyị ife anyị nwee icheta wee mee flag wee nye unu. Ka were nụ ihe e nyere unu. Igbo bụrụ otu, Igbo bụrụ n'otu. N'aha ndị Igbo bụrụ otu, a na-eme appreciate ndị August. One of the mistake we made na this flag and my money, but all correction, correction, correction. Bụrụ nwayọ. No mistake na gift. Yeah, gift. August born. And here had the flag. Then August born, please come with me. Your swagger we do too much. August born. August born. O nwere ihe bụ na na mmadụ na-eme ihe na-eme ihe all of today, ọ maka ofu onye kwana ofu onye nọ ọ nọ ka papa anyị chịkọta anyị. Onwe ihe dị ka in any group ọ bụla nọrọ gị nwe onye dị ka nna, onye dị ka nna ghọtara o a na-anọkwa anọkwa ekpezie ọya bụ udo. Anyị si ndị August born, nna anyị ukwu amaghọ, igwe amaghọ. Ịmara igwe na-eche na ọma ihe niile, igwe na nke anyị si ka anyị gwara ọ ihe niile ọbụla na-eme ka ị na o nwere nkata ọ ya wa akpa ịma nke onye nwunye ọzọ ya ka anyị ga-esi ka anyị gwara na anyị kpara nkata ị na-akpa, ị na-akpa nke anyị. Anyị si ka anyị gwara anyị kpara nkata n'azụ gị bọta ịma ha. Biko, anyị na-achọ inye igwe this. Wepụta, wepụta igwe. Anyị na-achọ hand this over because na you tried as a father to us, so we decided to gift you this. Ị na-enye ndị mmadụ ka anyị nyekwenu gị on behalf of August, your August children, not August born, your August children. Anyị decided ka anyị nyezie gị this one as a gift. Thank you. Thank you very much. Thank you very much. Ndị bi na-achị asụ ntas na ụkwụ m dịkwa, ụkwụ m dịkwa ka ụkwụ ọnụ. Ee, in a good level. We thank God for everything. Ee, biko, ee, mụ ee mmụọ ozi ka eti keke ka awa keke. Aka chọọ kwado. Anyway, just calm down. Let me do something. I don't have it. Ọga kwere ya jeje kwụọ ụgwọ all your monthly dues. God bless you. Ọ dịghịzi kwụọ ọfịs nke mmadụ. Onye a nwere ego, onye a wee rie eri. Jee kwụọ ụgwọ iri iji na monthly dues. So ọ na-akwụ 50. Igbo bụrụ otu. Igbo bụrụ otu. Igbo bụrụ otu. Nwaanyị nọ ebe a, Chidalụ, mma kpe ya number 1 na Igbo bụrụ otu. Ọ chọrọ nsogbu, ọ na-asa ahụ. Afọ ya dị n'akwụkwọ nke mere nta, but ọ dụọ na nke emere m send na WhatsApp. So ọga nye ya rice na akwa. Chidalụ, ihe ị na-eme anyị na-afụ, na-eme ya. God will more bless in Jesus' name. Thank you. Owo Anthony nyere anyị ụnụ na afia as my enemy, but he is my best friend. Ụnụ na afia as my enemy. E nwere ndị bụ na-ekwu n'obi ha na-ekwu ekwu, onye kwuo ama n'obi ya onye. Oge afọ a ga-ebinye gị half bag of rice on Monday, so were akwa nye nwunye gị, chi ya na ihe ị na-eme n'Igbo otu mere ihe a ji obi aka. So anyị na-ebi rice maka ihe i nyere anyị 1 million ka were wee tinye na ihe a na-arụ. So ọgwata August, ọ bụrụ Igbo otu, this August born, ịma na ụnụ ga-agba na second or third. Nke a ka nna amabeghị. Igbo bụrụ otu. E nwere ihe esi mee kịta adị mkpa. Osetie, anọ m na 27 rain of from God na anọ m with God, anọ m with mmadụ na. Yes, sir. Anọ m with mmadụ, anọ m with God. Ozu ome bịa sinasari. Aike, Aike, bịa. Number 4, come outside. Mmadụ, bịa outside. Mee ya ndị klọb ha eri eri. Bịa outside. Come. Mgbe mmụọ nọ na nsogbu, aga m enye gị ekele, ekele ọma, ekele ọma ka m ga-enye gị, otito ọma ka m ga-enye gị, ọ bụ ndị nsọ ka mma bụ ịdị ngọzi na ịdị ukwuu. Gbagha mmehie m Chineke ka nketa oke n'ime gị. Ọga gị ọgwa gị si na mmiri ọma kọm, ọgwa gị si na ị ga-abụ nke m ya lee anọ n'iru gị. Elo elo ndị ahụ kọmitii ahụ ọkịta ha gwa anyị otu ebe a ga-adị from 6 months ka afụlọ ebe a mee ya roof ka anyị na-eyuzi ya. Ha chekie, ọ bụrụ na ha gara eme, ha gwa anyị ihe o tekiri. The chairman bụ Owo Anthony. The chairman bụ the Owo Anthony. The treasurer bụ Udegbe. Udegbe. Yes, Udegbe bụ their treasurer. The finance secretary bụ Oloye Ololo. And the afa ga-abụ Demon. Ife ndị afa na-agwọ ndị ahụ kọmitii ifu na ebe a na-etinye German floor mee gịnị ti ya the roofing, so tent ka a were na mmemme ka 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 ị na-aha ya ị na-aha ya canopy everyday. This canopy na-eme heat. Mba, God na mme ya God ihe adụ na ihe ndị Igbo niile gburugburu ise. Number 5. Number 5, second position. Joy Madukwe. Joy Madukwe. Next person, 48. 48. Joy Madukwe. Next person, 48. 48, Henry. Henry osisi na-aga nọmba 39. Number 39, first position. 39. 39. Number 39, Uchenna Ọnụigbo. Uchenna Ọnụigbo. Uchenna Ọnụigbo, nọmba 39. The next person. Uchenna Ọnụigbo. 41 in the register. Uchenna Ọnụigbo. 441 first. Uche number, Oga, come on there. Number, don't go there. Uchenna Ọnụigbo, 41, Ifeanyi Ugwuegbe. Hey, Jebu. Next, the last on the card is number 1, Eze Okpoko. Hey, Number 1. Hey, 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 hey. Hey, hey, hey. All right, card number F, first position, number 15. Number 15 is Udegbe Joy. Udegbe Joy, number 15. Ziago, Kajim Steel Nigerian Limited, dealers of all kinds of iron pipe, angle iron, galvanized pipe, Odogwu mmiri. Ọlọ́run máa dá lọ sí Abia o, àdá lọ London, olúmẹ̀kẹ́lẹ́ yìí o. Rita Unama o, Akụbu Eze o, Madam Longris o, nwanyị ọma o. Igbo, my sister, patient, and the ndị otu ya, onye ahụ asọmman na Ejigbo, onye a ndị oshi n'aka, this man n'ebe a, ịgba ya ịwa na-eshi. Our nne, lee our brother, ACP Obiora, from Fort Ala. Ana m eche AIG Alagbo, Zone 2, and our brother DC Oke, and the DC Ezirima na-abịa, they are on the way. You no understand it. You no understand it. Anyway, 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 if you can't wait now, you don't understand it. If now, Mba, Adam, if you where your gift? You give me gift or money? You give me the money? That one na sure. Trace my day. Trace my day. You give me gift or money cash. Trace my day. What to come? Okay. Okay. Heavenly Father, we thank you once again for the life of these your children. We thank you for the life of these your children that you brought on this heavenly earth in the month of August. That the hour has come for them to cut their cake of celebration of their birth. Many of them standing before this cake, we are born on different dates, but all in the month of August. Father, we pray as an association. We pray as friends. We pray as families. May the month, which is August, of their birth, bring another level of this junction as they put their hands on their cake. We decree and we declare that they will live to celebrate more years of their birthdays in the name of Jesus. In joy, in good health, in wealth, in the name of Jesus. At this point, as you give me Jesus, they are going to cut their cake. Put your hands together. Give me J. Give me E. Give me S. Give me U. Give me S. That is what Jesus. I wish you happy. is in the building. All the first born. First queen. DJ, Jaime. I'm drunk, Jaime. Tell us what is going on today in. Okay, all Igbo celebrating my birthday and some of the group people go to. Yes. We are 11 in number. Okay. Not me, but because of the, I'm the founder and the PG. So we are 11 with me. That's celebrate their birthday. August born. Yes, and you know, say I love doing birthday. Because it is when to thank God, appreciate God. When you die, somebody laughing. When the boys, somebody laughing. But whenever you do birthday, you are telling God, thank you that I'm alive. So I cherish birthday so much. And August is my best month. Do you know why? What? I was born in August 4th. August 14, I won the chairman of Ladipo Market overall. August 14. And August 25, I did my wedding. August 2012, August 29, I received an award from Nigeria Police Force, my first award. So August 4th again, I opened my house. August 8th, I opened my palace. So I came Lagos in August 8th, 1992. So there are so many, and my first contract with police is August 27. And they pay me money again, August 7. So August is my best month. And whatever I ask God for August, God will do for me. I don't, and whatever I pray for you, God must answer it. So August, so I cherish my birthday so much. And then, I don't know about what I'm doing for August until now. Now I remember saying everything is August, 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 August. So before I don't know. I didn't get it until when my mom said I was born in August 4. Now that's and I was born a year and 4 months. Oh. So that's why they call me Chikadu Agbo. My father called me one day. My mom called me Agbo. What me say native doctor. So that's what they call me. So I am a different child. So that's me. Okay, very well. I saw that there was a difference between other months. Is it that there is a significance with that cup? That cup. This one that is quite different. Talk, Why talk why is to it us so? about that concept. Yes. We brought cup to them so that every January, February to December, any month that did well first will carry the first cup. We'll give them 150, second 100K, third 50K. So we want to make it to be lovely. So that we'll be laughing and dancing. So that's why I brought the song about that cup. So we'll be giving them 150, 100 and the 50K. So we want to make this birthday be applicable for every month. So now next month now, September, they are doing their own. Now we give almost more than 70 bags of rice. Okay, I mentioned them. Yes, we give cloth, more than 70 cloth wrapper, each one is 70 7K. We give cap. That cap is 7K per one. So there are so many gifts that we share today. So and we give the cloth. Bag of rice, Yes, no, we give bag of rice. We give 10 kg. We give half bag. We give 10 kg. It's almost 70. Half bag is 10, and one bag is one. There's a, this thing now, is it August born members will be doing it, or this winning No, of this cup no, is no, this Igbo bro? No. What we do today is August born. Yeah. But this cup now, who will be Yes, doing? August 1, do it, donate. Okay. So at the end of yes, in December, they will check from January, we have committee, to December, who carry the cup. Okay. So that's why we did what we did. Yes, we give the club this basket 15, not to pour money again for ground, put again for cup. We give them spoon 96, gold spoon. We give them plate 196 plate. Yes, yes, free of charge. We give them basin, 6 basin. So this is what we give them table, 10 table for Igbo. So this is what we give the whole Igbo to do meeting. So August 1, give them. So next month now, they may bring car, they may bring jeep, or they may put something here. So I also want to ginger the whole month to do more than. And again, we kick out, we bought out 1.2 million. We kick out yesterday, and we are the only people that have kicked out. What are you afraid? Because with what the September people are planning now, are you afraid they are going to defeat August? They cannot do anything. Before you want to drink medicine, you will check your kidney whether it's good or not. So what we do today, nobody, no group can do it. That's true. Your message to Nigerians. Yeah, what's your message to Nigerians? Members of Igbo group. Yes, as regards your birthday, what message do you have? My message is that I will let them be law-abiding citizen. That this country must be good one day. They have got in heaven, and they are always love one another. And they are please, they start preaching peace. I hate ethnic war, which is not good, which one day will die. So let peace be our watchword, and let us stop doing evil, so that this country will be good. See, whatever you are doing good, God will pay you back. Whatever you are doing bad, you will reap what you sow. So I'm a man of peace, and I'm always preaching peace. And so I will do it on the day that I will die. And let us start praying for our leader, who is Bola Ahmed Tinubu. It's not easy for a man to carry Nigeria problem. Look at your own house, so that let God touch him to do more, because Nigeria has point for almost 20 years. Not to that that's not Nigeria. But let the ministers, the senator, they have to help him. Mm-hmm. One man cannot do anything in this country until all of us put hand. If one this country will be good, how do you behave in the road? How do you behave in your house? How do you behave in your family? Be a very good ambassador so that this country will be good. And that's my message. Thank you so much. Thank you, sir. Thank you. My driver called you. He's coming. Hey, our secretary. reign in peace. We have decided to give him maximum support to excel so that Igbo speaking community will be number one as it was before the advent of Ohanaeze and other Igbo organizations. I want them to calm down. Whatever be their case, they should bring it on board. We look at it and decide on how to go about it. There's no cause for alarm. There's no problem. We're all one. We're Igbo. Your advice for the celebrants. Well, His Highness, the Eze Ndigbo of Ijegu and the Ijeododo, is one of us. He's a good leader, he's a philanthropist. We love him and we pray that God Almighty, who have made this day possible for him to be alive, will continue to increase his age. He will be 100 and something years. His father was 100 and something years before he died. His great grandfather is same, his grandfather, great grandfather is same thing. So we pray that he will reach the same age and even surpass their age in good health. That's our prayer for him. To rest our Thank you. Thank you. highlifeng.com. Chai, oze dị nwa mma, obodo akwụwa ibu mmanya e. Anyị bulu egwu ebulu ịgba wee bulu egede bịa ọfọ ka mụ na-agọ e. Eke n'oye afọ na nkwọ, ọ ga-adịla dị mma e. Eke n'oye afọ na nkwọ, ọ ga-adịla dị mma e. Eke n'oye afọ na nkwọ, anyị ga-ebuli ike o. Eke n'oye afọ na nkwọ, ife ya adịla anyị mma e. Egwu ka m ji bi ụwa, egwu ka m ji ana, ọkpọ ka m ji ede o. Anyị buru egwu ebulu ịgba wee bulu egede bịa obodo apụghị idu mmanya e. Maka na iwelu nwayọọ ịnụle ya ọkpọkọ bụ na-atọ e. Ei, nyamụ ife anyị na-eme. Ọtụtụ kwuru m n'ụzọ na-etu ugbe ka m nwụọ ọnwụ onye abụghị elu. Anyanwụ kwuru m n'ụzọ n'elu ife eme m ife nya menyuo ya anya e. Onye kpawa nkata ka ọ nọchie ezizi eli mmi ọfọ nya melu m ya ife. Onye na-achụ gị nwanne n'ụwa ada mmanwụ na-ebu ya irugo. Eke n'oye afọ na nkwọ.